Doro. Barman! What great man? Okay, ma again, okay, yo. In our home. Na forget. What's that bottle? Morgan, more money. Manya, don't mind having one king or I'm my because. Okay, Mona, I talk me, you may go king with the language first. Barman! Never mind. LPE, DPE, DSC, OTV, NTF. I have to go now. I got to go now. Hey! Oh! Wire, they go me wire. I'm a errand the wire. I'm alive. Take it easy, wire, small. Egypt. Hey! Hey, Jimmy! Are you falling? Barman! Bia. Prostitute! Barman! Musigo? Homechi. I can wait. You know, I'm waiting a bear. Nobody make one come for a bar. Barman, you're embarrassing me sexually. You know, I'm waiting. Barman! And if you Shaka. I can wait. You understand? What do you mean? I can wait, Barman. I can wait. My name is Kita. Prostitute, Elisa. You're embarrassing me sexually, Barman. Kwam. Prostitute. I will get home tomorrow. You want to get half of how much is your money? Do you know what I be? Want to get a shop also? Want to get a shop also? Read my lip. You're a prostitute. Barman, alarm. Next time, you drink my gitty and more alcohol. The weekend, when my dory. But this one in time, Barman. Prostitute is what you are. Alarm. No problem. What do you do now? I will see you. Prostitute. Just ask about NLPE, PFCC, ABCD, Ethiopia. Oh! I'm swimming. It will be. Oh! Amani Jangwa! Viaja tabaco. I'm looking at me. Mbatego, you run there, mate. Don't worry, just tell your people that NFPA, EFCC, not your body. Agomabia, I'm gonna meet you.
You fire or nine. Kunian. So, as in, we called him. Now, all go or far for. Then the nine. We didn't look at our own. I'm maybe day. Where chico, yeah, get up. Hi. Then we go. Yeah. But I'm not going to come this way. Tini back an account. Go up and walking. What is it as in Kahama? And I'm so bad. I'm a mere mamma. Magogodi ndị nna kọwara ya ihe ebute anyị bata anyị tụchazi elu mmeza nke ndụ ogoro odogwu agwafa na nna anyị na nna anyị so n'ihe ai ọbụza gịnị brother nega njekwu maka gị mọmi ide eme ihe a na-apịtọ apịtọ ị na-eme ihe na-akwụ akwụ olukwe echi ga na be chinaza maka ọnya onye kwolu maka akụ nke ndị youth mana ụmụ agbọghọ maka onwere ihe a ga-agwọ ikwesị mma ụlọ ọfụ ma garị ọlọkị mana ụna ịmalụgonu ofu afọ nne anyị nwụrụ obisikwa nna ruo nne m kịta nkọ ma big brother ihe ọbụla nchọ ire ịnụkwalụ m ya ọkwa mụ na gị ga-alapụ ga mgbe iche ụkwụ n'ụzọ mere ka ịchọta ihe ị ga-ahụ ị na-akazụkwa onye mma biko obodo m ga-achọta onye mma onye mma n'obi ọnụrụ m nsogbu adịrọ nke ọbụla ikwu a na-achọ dị achọ mgbe azụ na nwanne m nwaanyị bụla achọtanụ m ndị oyibo oke dị na nwụchila ego nwoke achọtanụ so no ka ịbịa mmemme cheta ọnwụ nne na nna m ọ dị mma biko iwe na gị na-abịa ngwa m biko iwe na-ewe oke ejekwu mbụ unu nne gị si na ihe ọrịa na ịpụla kebe ije ejere m njefu mmanụ ukwu m ebe ahụ ka nje ozugbo m batakwa ha na ọgwa m na unu nọ eme unu bata hapụ ihe niile m na-eme busa akpa mgbara bịara ebe a asịkwa m sika mazi anụ ka ọ na m na-aga bụrụ ụzọ ike ịgbanwe ego ya ọ na-apụ na anya m na-eme gị oke ya ọmalịcha no dị maka mmanụ gị kwanụ nwanne gị nwoke kwanụ ọsọkwa gị bata ọ m na ị ga-ajụ m isi ọsọ m bata ọ dị mma oh I got a meeting. Come, this man, Odiko, Oma Brandum. What is the original? Nyem, Simbo, Wem. Oh, forgive me, wahala. Get woya, I got meeting. What's it on? Be rich again. Oh, baby. Lelo kansielo. Onye na-abịa. Oh. Wait. What? Anything na men gawara agbanga ngro. Enwere ihe ọṅụṅụ. Wait. Oh. So you get assume that good afternoon. Na gifi na meba. Oh, m na-ekwu. Gị na-akpọ obi ọkụ. Chineke kechanụ ka ewata ntakịrị ka ngrama ihe ọjọọ menye obi ọcha gị lobi menye obi smokes gị lobi menye obi smokes. You're a prostitute. You're an LAPC man. Come. I'm going here, man. 1 naira ijidi igedre lo nwa agbo na ebe atụ anu ukwu ọkụkọ read my lip. You are an ewu. You're an LAEC. Come! I don't have anything to tell you. I can't tell you anything because it use less force. It use less force. I mean him. Now. Yeah. Okay, Singapore. Okay, before me banyam kuchenye. Okay, wa.
Okoro Singapore. Ekwe na onye ala. Singapore from Buagisi. Ọsọ onye ala. Hey! Na joint m. Ebe m na-ala mmanya. Ka ị kpọrọ m onye ala. A ga-ala ngala na. A ga-ala bịa. Hey! Basaba boy from Buagisi. Hey! Eche kom bottle. Eche kom bottle. No. Eche. Nang log kwa ya. Nang log kwa ya. Eche kom bottle. Mo kwa ni he. Can you bring shoe? Eche kom. Where's the shoe? Where's the shoe? Where's the shoe? Eche kom bottle. Neku. Ina sere maka. Fu. Come close to me, fairy man. Oh! You touch my mbo. Iburu mbo megbu. Kam kwagbo. Is all one trekan. You're a prostitute. Fool, I know here. Akakananga. Makidanga bura hon. Bura hon pam kukungu. Bura hon pam kukungu. Name me intimidated. He make me intimidated. Okay. Omonaga no lung. You will hear from me. Where's my car? I got no election EFPC, LFPC, EFCC, Asaba PC. I get no, he has spoiled my day. He may be I get that. Gilem Nala, one Kunala. Ofwe. Oh. Okay. Angelina. You dey call my temple shop. Angela. Ya ịbatara nnọọ ije nnọọ jezo n'azụ ụlọ nne iwe ewe na gị nna agwa isi maka onye adịghị nne m ọ ya mere nji wepụta n'obodo a nke iwe ewe makwa m emekenesiara m ya emecha anyị ga-ahụ Chinaza. Kedu onye ọ bụ? Angela. Ị mara Angela? Ada Maazị Okeke. Nke anyị na-etokọrọ tupu ijebe n'obodo mepere emepe. Ekwukwana. Hey! Angela bụ ihe a. Obere nwa ahụ mgbe ahụ. Nabachita nwanne nwoke n'ụlọ. Otosikwana. Mana ihe nwa adịkwa amasị m. Naza ka ịkwa ka ọ ga-esi wee cheta. Ebe sọ ihe ọ na-eme n'ibi nwe n'obodo ndị. Naza. Hey! No. Oh! Nasa. Chemro nso. Nasa. Oyo kriyom. Iwe zo. Nchogang achọlang ihe n'anya be ka izoro nne m n'isi go. Isi m ka izoro. N'anya kwesịna m oyogo. Agbago m ya, anwa nakwa mapụ m oyogo maka m abụghị oyogo. Anọ na m n'ipe. Nwanne, me chọrọ. Aga m achụkata nga. Andụ gị wọ. Wafi. Ngwa now imagine two of us like this, wafi. Onye iberibe ọṅụ mmanya mgbe ọbụla ọ na-achụgharị m n'obodo a na-enyegharị m nsogbu. Nyaza. One day I should bring you. Agala nwere ekpere na abụ. Na-ekpe m na abụ sagụm. I have agụm. Ekwerele m ka ịhụrụ di m. Anyị ga-ahụ. Chineke napụ gị ike. Ya na ọ napụ m obi ya. Ọ ghara agbanya. Gịnị gị na onye ọṅụṅụ ya na-eme? Enwekwa ihe m na ya na-eme. Ụtọ ka o si agarị n'obodo na-enyegharị m nsogbu. Oyo. Anyị ga-enwe. Onye maka iji nwa ya azụ. Aga m achụwa ngon until they want him. Personally, man. Maka na anọkọ m ya. Nenu. Oyo. Wetere eficha aka. Ahụ m gị n'anya karịsịa ma m kwụ. Chineke kpọọ gị ọkụ. Chinaza. Adị ma ọtị dị m ebe a. Isi onye a bụ gịnị? Hey, Chinaza. You gotta be very careful. Kono Buddha. Maka achọghị m ihe na-eme achọ. Ị ma na na-edobere gị nwanne nwoke. Mba abụọ dị nke ọchị. Obodo nke a ị na-eme ebe a. Keke bụkwa ya bụ oyo.
I can't watch it. Yeah, hey, come on, pull me over. Obodo mepere emepe n'ike obodo agwụgo anụrụ m na Lagos bụ nnukwu obodo mepere emepe ọkụ na-enwu n'elu m na-achọ ka m banye ụgbọelu mmete n'igwe aka king bụ nchọ ịga ịba plane metụ n'igwe aka gote gala na pure water n'eluigwe ka bụzi common sense enigwu na-afụ onwe dị ka pure water na bread ma ọ gala na ya unu emebozi na mụnụ bụ oyi m ịnụkwa nnukwu na bụ unu bịa na-akọ n'ụdịzi unu na-akọ eziokwu Chineke ka ngwa gị nnọọ nke bụ eziokwu maka ọ bụrụ na ọ bụrụ na ịbụ onye nwaanyị onwe dị ị ga-eme ka nwanne m kemeba ngwa n'ihi ma n'ịbụ n'oke ọkpa na ya na-akpụ ya ekuke ịmakwanụ mma nwaanyị anụ na nwere ihe ịma ụbụrekwa ka ime eyi nwere nkwado ụdịrị ụmụ nwaanyị nwanne m nwoke na-achọ bụ ụmụ nwaanyị nwe ife a na-alụ okwu idozicha onwe gị nke iru na nke azụ akwụrụ pịa dị nnọọ ka ụdara mmecha ikwu okwu asịkwa onye na-ekwu ka nje ọ bụghị ka ihe na-eme ebe a na onye aga n'igwe gaa ebe niile nke ọkụ ma gbotega talk like that ya na-eme gị na pakeji onwe gị ka nwaanyị ebu nke imekọrọ okwu na next time aga m nhazicha gị mgbe ị nhazicha gị onye oke ya brother no anyị dị mma ịlụta onye nwaanyị ngwa gị maka ya Chinaza ka mụ na-esoro ego ọkụ wee pepe ụmụakazi nnọọ obodo sọ mma ojukwa afọ nwaanyị jiri nwayọ jiri When you get to my new, the work and and you gave you so much when I be it's when it could be you. No, you may not kill me, father. Ma Kate obodo dị ama na ị na-eme ọfụma n'obodo a Steve nke obodo agụgo m nke village agụgo m na chịtalụ m ọrụ na town na eke esi nwa nọdụ na township nọdụ n'obodo na village a na-ata ahụhụ chọtọrọ your guy ọrụ na nsogbu adịrọ ma ihe mmemme ya ma chọta gị ọrụ n'obodo yọtago mana ihe na-ewu nwe ọ bụrụ na ị ga-akwụkwọ na ọ dịrị m izu at least ntinye gị na company my dad ịrụba ọrụ dị a mana ibu iti na ọlụgo na mkparị ihe bụ ya bụ na ibu iti ọ ya bụ na aga ya kparịkwana m ebe isi m eburu akwụkwọ ngụkwana onwe m na aga ya ọsọ dị ole ka nọ mefụrụ ihe m na-egwu mmadụ ama ebusazi gị egwu mana nsogbu adịrọ mma chọtara everything pussy. Steve! Uncle come now. Uncle come now, who called the shadowless of the Steve? Ella pussy. Anything.
Puisi. One back in no. Na chong bagelu. Chong badala ka Nigerian visa. Asim Nigerian visa. Trump visa, that's America. Stephen! My married to Ole. Lebono. Bago tre me lugu because I don't want crazy. No want pretty, everything crazy. Steve Oriego no kego. If we got na Nigeria guardian, I was one of my years ago. Ebeka Diego no. If I stop drinking, what's saying on my agama come I shall make it. Oh, when you get your one, my man, Welcome, I got church. Nigeria guardian. I never Diego no one. Oh! Obama, boy. I'm going Steve. But remember that pussy. I don't want pussy, everything pussy. I get one. You're walking out one way or now. No, you go. Steve and Angela. Angela, your childhood friend. Ana unu di na nwunye mgbe nwannu. Chelu. Nke amunya ga ko primary school. Oge ai pempe. Angela. You mean here? Hey, Okwu ya ekwezo okwu n'obodo. Ya wa tozi etu a. Jikuru nien kono so. Bokwa ngadi owo amu na abia. Na okwa ga di mo ya di ogbo e de kai. Anga wa. Guy jewe. Ama jewe. Angela. Oh, give here. Hey, Angela, you tell him. I'm with Steven now. In Kegina go primary school. I need to go no. Oh, Steve Okafor where? Oh my God. What the one? What the mesuku? Ito chakwa. Magi wa. Ara makazi kwa. Magi. Hey, keke. Di mao. Go kwa o. Oh, nsawo na go. Ekwan kimbi bata no. Haju bi dina me esege. Keke. Kimbi bata. Te go kwa otatiba na mo manu ketugo. So bad. O be mi go ti. Okay. Yeah, all the more. Can we go the appointment in Itu Igbo's ga agba ọgwụ ya. Okay, ọkọbago ekwentị ndụ nọ o nke na mgbada anyị nkuzi nugo. Gwa nka mgba na. Alright. Mbada, iwe ka m kwọ ọgwụ. Abegi isi ego ne. Abegi isi. So gbadoro ngwa o emecha ị ga-ahụ. Ngwa, bye. Izu kwa Angela. How busy you are? Now what's this on? I'm the big girl. Hey. Okwe. Bibu sawo ni ba bem tata. Ito akosi kwa wede. So kezi hina. Onye kwa o, esi m n'obodo abụọ mgbe nwetara admission n'ime mahadum. Chume school m ebe nwa ime my NYSC. Wite museum n'ọrụ ebe ahụ. Agwa chukwu. Oh, ya no. Kekwa maka gị. Nke na n'obodo ya. Ma bata m na ka ime 1 year remembrance in town. So what the I manage the company ya. And me can make career you to swim la poro mo company ya. Oh chico. So kezi ebiteze gona. Kwa o na abụghị ezigbote arụ adịghị nne m. Na ka nji na excuse ka mbe ndị ya n'obodo. Mana ọsọ si abịa n'ebe a. Iwu ya n'ebe a. Bro, ya dị sama. On my confidence, can I go? Oh, okay. So can I get your room? The mom. I'm using can ever. What's the no go put on Nabos? None are lawyer about insufficient. And I have experienced it before now. So bad. Even you know to tell you, hey, look at more than that. Then muta, okay, go this. Hey.
Brother, ka ihe na-eche? Na-enọrọ na oge. Kemgbe ka m kwụ n'ebe a na-ekili gị, ị na-eche ihe nwaanyị na-achị ọchị, onweghị ịda agwa m. Obi na-atọ m sọ Bonina. Achọtago m onye mfụ n'ahịa. Chukwu ọbịa ma ekene o. Broda, nya na ifubago oyi ngwa Chinaza n'anya. Ya bụkwa Chinaza. Ka ya jikọtara mụ na Chinaza. A na-ekwu okwu Angela. You kwesịrị m Angela nke anyị tokọta together na primary school anyị gakwụ na akwụkwọ the same time. Angela. Broda. Gwa m nnọọ n'ihi ikwu kịta bụ okpotokpo asị bụla okpotokpo. Eziokwu ka m na-agwa gị. Chilugodu. Isi n'ifulu onye n'anya, anje onye. Broda, ọ ga-emekwa n'ụlọ a. Chirikwa, nya, ị na-afọ Angela n'anya, mụnwa na ebe a na-akwadolu gị nwaanyị, na-ahazi gị nwaanyị ị ga-anụ, ọmalịcha nwa dị ka Chinaza, ịnecha ya anya, tụlapịa, si na-eche ịnụ onye. Ebe oyi nwaanyị nọgo na-afụzi gị ka di ya, na-echezi mbọsị ị ga-abịa n'ụlọ ya, kpọgo ya siti, kunu mụba nwa. Ihe na-ekwu, nwekwa isi o. Ọghọtakwa m ihe na-akọ. Ya, ị na-ajụziri m oyi gị nwaanyị ka na gịnị mezi na-abụzi m ụmụazị. Amaghịzi m ihe m na-eme ka ọ gịnị. Ya, ngịwa ga-agwazi m onye ma afụ n'ahịa. Ka ụdịrị akpa gwiri afọ. Ọkpazikwa na ụdịrị agwa afọ dịrị mma. Ihe m na-akọrọ gị bụ na onye m fụrụ n'anya na ndị obi m nabata ya. Onye kwụsịrị ihe kwụsịrị ihe na-ekwu. Ekwụsịrị ihe na-ekwu. Mekwesịrị iche ịnụ Angela obodo niile nwa asakwụna. Ka ọ na-abụja eme. Ọ na-ebe agba akwụna. Ị gaghị nwa n'obodo ahụ. Ị gaghị nwa n'ụna. Ọ ga-eme n'ụna. Yes! Ọ ga-eme n'ụna. Bụ adesi n'ụna. Ị ga-anụ ụfọdụ na mmanya nọ ndụ. Onye nwoke nọ na idiot girl. Ị ga-anụ ya. Tilie! Ị ga-anụ ya. Itogo ọkụ ya. Na-ekwuzi atakwa anụ gị. Ngị ọ ga-agwa m ihe mere ị na-arenjiri m nwaanyị. Arenja. Onye ala. A na-akọmakwana ya onye ịma. A na-akụ ịnụ ọ na-akụ ala. Atara gị. Ọ bụrụ ịma anyị ekwu ịfụnanya, ị ga na-ekwu ihe anyị na-ekwu. Na-akọ iri, na-asụtọrị ya agba. Ndị na-achọ ọmarịcha onye na-akpọ ya akwụna. Okwu ihe ịma. Angela Chinaza bụ akwụna. Ifere ọka ọ dị ezipita na-esi sọ isi. Itekwa na mbịa ewe. N'ebe anyị na-egwu ụgwọ ga-ete mpe. Osisi etochagokwa. Keke ime. Nọ m ya. Ke maka mma gị. Ọ dị mma, a nara ụlọ. Chere na mma afọ ya. So where do you? Ọ bụ ihe nsị ka m gwa gị. Mara m etu m esi okwu ya. Nwere ihe mere n'ụlọ ihe gbasara mkpụrụ obi. Angela. Ihe etu m esi okwu ya. Onye otu ọbụla mgbagwo nke okwu nke eme. Ele afọ oge n'ahịa. Ifukwu m na biko asịkwa nọmba biko. Ị gwarozi m since. Steve, ịkwachi m na-eche m ka m bụrụ onye iziri ekwe, nwa bụ nwoke mba. Achọ nke ọbụgwụ anyị bụzọ nwoke. Eziokwu. Father, we declare, oh Father, we declare that. Oh, you can go egwu What a man, you can go egwu. Ogini. In a son doggy. Yeah, a peckasm kebuna in who knew Benabata. Can't you walk? Be a conquag. What the one born a child and obodo.
sini be wonne nwoke no wepo ina manya vem na emuku vam ka ngwa gị na ukwu obuna na ga warawara anyị na ga warawara na afia anu na ekwu isi be wonne nwoke no ipo ichine ma maro ni jogwo dide my brother o we na afu gị n'anya mana kife ni na ima ama m ya aka ngi mala ha niile si be wonne nwoke no wepo obuni Mary Angela imele no boda mmecha gị fe nkulumilo nwuche gị ina anu ya don't try me yomkwana m akwana m o gbani ya nkịtị akwụna amoosu nnakwa onye iberibe buni maro ka ngwa gị ka mgbozeli gị akwa Igbo nsu nwanne nwoke obonyego Chinaza ụlọ Igbo n'aka ọ ga-anụ ya n'oge ate aka ihe ndewe gị abụ kọ ideg na mbelede maka ọ daa gị na mbelede ọ ga-adịkwa dangerous ọ ga-adịkwa woski skibe nwanne nwoke na wepụ ụmụ m kedu ife ọ ihe nchi gwa gị bụ o meta no at a leisure time izu nwa azụ n'izu ya azụ ihe na-akwari n'obodo a na-emanya sam obere ka nwaanyị nwa ihe si eme ma gbasa akwa m nchi gwa gị bụ duo ya ọdụ nya nwakwa na nwa na ndụ ya niile nwanne nwoke nso nwanne gị nwoke ihe na-ekwu ihe njekwu ya bụ achọghị mbe ebe ọzọ unu mee m ka mbe ebe ọzọ unu aga like ya unu aga like kwu ya o mama nji ekwu ya anụnwa nne biko ka nju unu biko a na-agba egwu na korota eje akwa waru eje akwa waru mara onwe Angela eje akwa waru mara onwe ya o apụsịkwa m ka ha m n'ọnụ unu ga ya fụ m ọzọ ma ọ bụ na o meghe ngwa ya mbe nsogbu adịrọ I'm kpọzi gị n'ekwentị na ọzọ ebuzi kọl. Ka ihe meziri ka isi ji ekwula etu a. Ichita mama ha na Chinaza hụrụ onwe unu n'anya na ị gwara nkwa na ị ga-anụ ya. Ọ nwere ihe jikọrọ mụ na Chinaza. Ma nwanne m nwaanyị chọrọ ka m nụọ Chinaza. Ana m agwa gị eziokwu, ana m atụrụ gị asị. Ọ bụrụ nke m gwa Chinaza na mma anụ ya. Nnukọta nlapụ gị gaa nụọ Chinaza. Ama m ihe a niile no my sister chọrọ anụ ya mana achọrọ m ịnụ ya. Otu ihe m na-agwa gị. Ihe na-ekwu eziokwu. Eziokwu. Nnọkọta nlapụ gị gaa gakwuwe Chinaza. Ya ekwe m nkwa n'eziokwu ka ị na-agwa m. Eziokwu ka m na-agwa gị. Aka izu ewere iwe etu a. Ngwa m eziokwu. Ka onye gwa gị ya. Nwanne gị nwaanyị bụ Chinaza bụ ebe a. Si m rapụ gị aka. Mmiri ozi na gị nso. Mma pụtara kwajọ ya ihe mere ọsị mma m na nwunye ya na-abụ rapụ gị aka. Ngwa gị na Joy, क्या उधर गया भैया? क्या ये बुरुस के गानों नो Angela? ना पानी से क्या ना माया? ना गिनी में से? वही ना मैं गिनी सी? Ọrụ gị ga na gwogwu. Efukwa na eji akwa ikusugo. Bụda chigwa njọ obi. So maka nwa ahụ. Nwokere kwa aka iji maka wee na apos. Angela. Bụda calm down now. Kenke itse na agbalị gị n'ihu maka Angela. Nwa kpọtị. Nwotere mmiri oke igo kika m go down. Ka nwoti ihe ekwu. Okay. We na gị na nje be ha. Kwa ihe nkwuru ebe ahụ. Ọkwa maka ọ dị mma gị o. Nwa ahụ esigoro gị ire brother. Ijizikwa anya gị ọ sacha gụmgụ na ngwugwu seri gị rie kwenu na nwa bụ Joy ma gba nkịtị ọ na nwoke eme ihe kwesịrị ime ka ga-ebije ịnụ akwụna kpatara iri n'osi na nwa nke chi ịnụ ngwa gụnụ na Angela ihe meme gị ma ime like ya ka gị nọkọta gada na agwa ya na nsị Chinaza na mma anụ ya na ma etego m ya ihe n'aka akụkọ m dịrị okwu ahụ ọ maka nwa aka iji na-agba gị n'ihu onye abụrụ akpịsị nwere ji akọ wee bịa onye ụfọdụ nwere ego iri n'ọnụ
Chinaza nwa ga-anụ anụ chekwube nwa ya niile akwụkwọ ihe obodo niile amazughị ya Joy, you might get what's on Angela. What will I get? I told the family. You was also my fucking baby. I don't know. Yeah, call it here. Poor you up with his like it. You may make it my like here. I will tell one go. Yeah. Hi. Lap for the eye. It was new. Fit rogi. Mama bụ nwanne gị nwa na-emekwanụ gị ajụ ya. Okwu na maka ọdịmma mụ na ika na-eme ya. Broda, ka nkọwalị gị ihe eji wee nụ Chinaza. Chinaza bụ ezigbo nwa. Nwata nwa agbọghọ na-amaghị nwoke. Ihe niile kwesị ịdị na-arụ nwaanyị zuru oke na-arụ ya. All the condiments ma vitamins so ihe niile chọrọ. Ya bụ inu Chinaza kịta ifu ka ị ga-adị pụtalapụ nwa ahụ. Biko nu. Lapụ that girl. Lapụ that village slot biko nu. Buye m ke na-akwa akụna. Marụkwa onwe go. Nwunye gịnị? Marụkwa onwe go. Makwa etisa ekwu maka nwunye m. Na n'ihe na-agwa gị. Nwunye gị na ole ka onye nụba gị. Kwara m n'ụzọ. Ibu nwa acha ka nwa bibi aka n'ebe mama ebe ahụ. Brother, Marụkwa onwe go. Asị gị nọ, ihe mmemme gị n'ime ala gị kwa marụkwa onwe gị. Hey, come here. Get up. Get me now, buddy. Ikaw na mo. Ay. Acha mi rugo ni osisi a. Me rugo wo ya. Ama ga mpepe na bia na ko ma rugo. Me rugo wo ya. Man osisi e buki kita. Hey. Ya me man. Keme mo no. Dezi na na ba na. Hey. Ike agwụ na m ka ị ga-anọrọ ala. Nye niile m gwachara nwa ụka nwee ike na-agwa nwanne m nwoke okwu. Amakwazi ihe gị na-eme m. Gị na m gwojuzi m ana bụ ka nwanne m gị si abazi m mba. Ife gị si abara m mba o si mma nwekwa na anwa n'ụwa m ọzọ. Orugo twa. Hey. Okwukwe n'aka agafegokwa nkwa aka ahụ. Ihe nke akarịwagokwa. Ka Angela ya esi wee sepụ m ọnụ n'ala. Mma nkwekwa o. Nke a ama mmenatakwa. Mma nkwe. Naza. Ma ị ga-amụkwa ihe ị ga-eme ihe ahụ. Tupu Angela wee napụ gị ya bụ ị ga-amụkwa ihe ị ga-eme ka ọ ga-agakwa mba ọkụ na biko. Ma agakwa ya ahụ. Echetago m ihe m ga-eme. Ngwa bịa. Hey! Ije. Naza. Hey! Ije no. Naza. Angela na. Imerigo. Biko kwapụ m ka afọ ga-esi ebe na-etike wee kwapụ m ka Naza. Uneje. Amami ibe mere unu na-abụ ji bịa n'obi m. Ị chọrọ ka nwanne gị nwoke fụ enyi gị nwaanyị n'anya. Baba eziokwu ka ikwu. Tupu m eme nke a, onye erikwu unu ego
Oye eri unu 50,000 naira. Naanị 50,000 naira. So badro, aga m akwụrụ. Aga m ewute. Miye nye gị ụmụ tụsa. Ihe atụsa na nri oya eli. Ma gbaa mbọ fụ na ọ bụ naanị ya lili nri a. Abụ m na na mapozu afọ. Unene kele na mapozu afọ si na onye ni unene di wamozu. Ka anyị sọ na unene di wamozu. Ka anyị sọ we mbonu o. Bolu. Dịka nsi kwuo na mbụ. Gbaa mbọ fụ na olili nri a naanị ya. O baba Sovadro, aga m eme. Asị na izu ụka esi eri ude na atụtụ ngịga. Maka ifụta Jesu onye afọ kwuburu onye anyị n'ọya agba. Isi na ọ bụrụ gị ya eme gịnị? Ana m ata aka nkịkwa nwoke, ana m ata achara dị megbu, abụ m n'ọnwa dị n'ọnwa, ana m egbu na azụ. Onye sị na ọ bụrụ ome gịnị? Ọmụ bụ dị na kalaka na mapụ ozu afọ. M sị ka ga nkosi gịnị mbe gịnị mbụ zara gịnị ọzara ekpere gịnị ekpere Igbo gịnị Igbo gịnị opu gịnị opuru ude gịnị ude ya gịnị ya nkụ gịnị nkụ ite gịnị ite nri gịnị nri ọha. Sir, biko achọrọ m ka ihe ọma ọga. Oge eji m igote ihe m ga-eru wee pụta, ọ bụrụ na bag of cement na-eme isi ebe. Doshi batara ebe a. Ịkpọchiri the shop? No, sir. Ịkpọchiri ya? Ka ekesi hapụrụ gị store, hapụ store pụọ. Store hapụrụ under you. Ka ụdị akụkọ ị na-akọ ihe a. Kịta ị chọrọ ka m kpọrọ gị ọga. Ka m yọọ ọnya. It is so careless. Watch the store. I didn't know you. Why are you? Happy man. Brother, go. I'm going on my room. Enjoy. Yes. It was in the way now. You know, to go. You know, then I will go with you. I'm a Zoga. You know, why are you? I'll put you in the I'm going to carry in you. My boy, to you. Mike. Anọ m na site gị now. Abịa zuo ori na parking store. Ama m ihe Chijioke na-akọ akọ, si na abịa zuo ori na parking store. So ebe a ka m nọ now. So bịa ebe a kịta anọ m ebe a. Kesi totu ebe? Ngwa anụma bịa. Ọ dịrị ya dị ya.
Yes, Oga. Kedu men? Kedu ebe nọ ndị owe ebe bịa zuru ya na parking store? Oga, ejekwana m igote ife m ga-ebi n'abalị. Wee mpụta ọ bụrụ na ụzọ ebe a paakịrị ihe ụfọdụ n'ụlọ. Ama m ndị kpatara na. Imechikwa ya before ị pụọ. Emechiri ya If Rosin how careless ị dị. Imechiro parking store lapụ ya pụwa ka ị gaa rie nri. Ịdị sorry na gịnị? Ọkwa ezurugoro gị ka ezuru ya ebe afọ. Ịkpọ ya sọsọ Chijioke mgboro na ka m kpọọ gị oge ọbụla ihe ọ ga-eme ọzọ mgbọsị ọ ga-eme ọzọ mma lọk gị ọp nlọkịcha gị ekwu ọgwụ ihe ọbụla ga-efu na that parking store ọzọ ka ọ bụkwa na ọsọsọ that 5 bagos ma bụ ihe efu unu. Yeah, they are very careful. You know, before Gagiku, you're not from a site again. You call where. So, check it again. Kedu ife ị na-eme ka ị na-eme n'ime ebe afọ ị na-arụ ọrụ gị ka onye nọ dị na-ezu ike ka ọsọ anyị lapụ onye na-eme isi ya ọkwa gwa na-eme isi ya na onye ime mgbe ọ kpọrọ ọkụ na isi m weta ego ka anyị ote akpa simenti ọzọ uche na a na-atụ ụtọ ego atụ ụta mee na ihe a ka nsị ebe a bụ maka enwere m time limit mmanụ obodo a fọlọ jos ka nrute ihe a ọ bụ na orifu na-eme ya nnaba na ọ na-egbu m ọdụ. Hello? Hello, Chinasa. If not, then I'll be no. Give me. Lucas, let me go on here. Cause we're going no go. So sad, yeah. So come away. So sad, so now. No more. No, Nero Mapo. Kevin. Kevin. Olo number that I oh, you go up on me. Oh, good idea. I can talk about it. Is it comfortable? So that one. I'll go. Oh.
Ebe Steve no. Ay. Steve ifunanya. Steve ifunanya ebe no. Steve o te go na chugo kwezogo. Steve kemgbe. Steve mo. Hey. Steve afuru m gị n'anya. Steve kebe no. Steve! Oh. Ebe ifunanya m no. Ebe ifunanya m. Steve afuru m gị n'anya. Steve! Ebe Steve no. Steve! Steve afuru m gị n'anya. Steve! Hey. So Steve, kemgbe ị na-awa, ya na-alụcha adịghị ike. Adịrọkwa nchọ na nna echewuzi mmanya ebute mbataba m maka ncheta mma m na mpa m. Otu o si wee dị na mma gawa siti ka m ga mara ihe na-eme na kọmpani mpa m lapụrụ m. So ihe nọdụ bụ na ị ga-enyere m aka nọrọ na saịd ma ihe a na-arụ arụ. Achọrọ m ka iru ufuo na ka mmiri ndị abataziri ya ka ịghọta. So mgbe m jiri redio nwetọpụ ya na nwere mma sọtụ dị ya mma chere gị ego na mụ awụtazi nke sọtụ meche m esi na mụ na gị na-aga citizen awụtazi m Mike anyị ga-aga mana ihe na mma gbarugodi n'ụ chọtara gị ihe ga-eme ọrịa ya bifo ị bịawa. So nke a na-enyegodi gị ebe a na-enyegodi ya dịkwa ya ọfụma ahụ onye na-eme gbara ụlọ ka garigodi rice nwanne m nwaanyị siri m bifo ịkpọọ m na fon na-asị m na eluigwe da egbutukwa m oge esi ka nnọọ something serious amaghị m nnọọ maka 5,000. Steve! Ebe ọ bụ na ị nọ achọ ka ị mere na mụ bụ Joy fụrụ gị n'anya nke ukwuu. Hey! Ịfụnanya m ka ebe ị nọ. Steve ịfụnanya m ka ebe ị nọ. Okay, bụkwa nke a. Ọ bụla nwanne Steve na Snell of Steve. Hey! Ka dịzikwa ka ala o. Obodo nke ya lekwala unu. Onye abụ mfugo otu a bini na na-atọ m ụtọ. Au, ka ebe Steve nọ. Igusila pụzi ya m. Steve! Steve! Ịfụnanya ngekwa n'ebe ị nọ. Afụrụ m gị n'anya. Hoha! Steve afụrụ m gị n'anya. Au. Steve! Hey, onye ka m fụrụ ihe a? Steve ịfụnanya m nwere atụ gị kemgbe. Kete na mwana mwa. Hey! Maza look enemy. Enemy my sister. Steve. Steve. Hey! Mato. Afụrụ m gị n'anya. Tomorrow. Steve afụrụ m gị. Nsogbu dịkwa na aza nsogbu dịkwa o. Gị na-emekwanụ Joy na aza Joy. Joy na-apụzi ara o. Hey! Naza Joy na-agagharị na village niile. Na-asị na ọhụrụ Steve n'anya. Steve nke gị ọ bụkwasị Mike Sokwe. Hey! Anwụkwa ha Joy mere gịnị? Na-agba ara. Na-asị na ọ hụrụ onye n'anya. Steve na Mike n'anya. Hey! Ihe mmadụ ya emekwa. Maya manga chino no lebe na bo. Musango. Hey. Also kwa hizo ngeli. Manga kwa ya mafuso. Ogini. Mbona mnyene mwana mwa. Ego na chubi. Tuwe mwana. Unakata nasi mnolo. N'ofo gị n'anya kwa. Ebe na kwa. Unu mwana unakata nasi mnofo mnaya. Utoro. Nke a bụkwa nke ndị onezi. Iko ni ya ga-eme. Ka ije ni be na ko ni. Mmango ka gawa no.
Steve, what you going to do? We're not talking about that. Oh, Steve, oh, Steve, I'm Steve, man, that's all got to know. Steve, oh yo, hey, Steve, oh yo. Olukwanu konselu makasi no keri betu adori konye na ni moli naka onye buru nu mana bugwa nnukwu mmo nwere mo ina bugwa n'onu konselu no da Chineke gbapụ ya kpụmkpụ gị ke ihe chọka mmele gị konye na-atụ unu onye na-achụ m joy baba joy na-apụzi ala amaghịzi m ihe na-eme ya eme ọ na-agwazi nwanne ya nwoke na ọ hụrụ ya n'anya ọ bụkwa sọ nwanne ya nwoke onye ọbụla joy metụrụ aka ọsọ onye a na ọ hụrụ ya n'anya ọ na-emerizi nwa ọtazikwa unu adagwa iwu nke m nyere unu mana nsogbu adịghị m nyere unu aka mana tupu m nyere unu aka unu ya enye m 100,000 naira 100,000 naira ka nwa ụgwọ ya ara na-apụ ya ọ ya akwụ gị ya ọ dịkwa ha na mma ọ kwụgo 100,000 naira mee ya ka ọ dị mma biko na m nwa chọkwa ịpụ ara unu ya enye m ka unu agaghị enye m enyego gị enye kwekọrịma o onye ma onye na-akpọnwe orima ka ị na-eje n'orima onye ma orima o olugbo anyị ndị mụ na ha na-eme ife ije abụrụ ya ngwa uje kwekọrịma o rima orima onye na-akpọnwe orima orima ọmụnwa okwu dị n'ekele aka na mapụ ụzọ maka asị onye fụrụ nnukwu onye mana fụrụ mmụọ biko ana m anwụzi anwụ Steve, hey oyo Steve, adago. Hey. Hey. Steve. Hey. Timo. John Madley, Baron Nimena Haji. They make them a question. Well, I'm back down. Haji. What are we going to have Jesus? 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 They make them a question. Come back in here. See what I'm going to have Jesus. What are we going to have Jesus? What are we going to have Jesus? Dalu chukwu onye ime eluigwe. Dalu onye ime eluigwe. Dalu na nkume. Dalu chukwu. Dalu chukwu. Gịnị na-eme ebe a? Gịnị meziri? Mai, gịnị na-eme mere na asị na Steve na-efọ ya n'anya na Atụzụ ụjọ, atụzụ ụjọ. Bịa ha adịgo mma. Adịgo mma. Atụzụ ụjọ. Gịnị na-eme ebe a? Bịa adịgo mma, adịgo mma. Steve nwanne nwoke. Oh, Steve nwanne nwoke. Ya kere dị na-eje. N'ihi na onwe gị mmụọ ọzọ ka mmụọ Chukwu.
Ekene dịrị Chukwu. Ọ Chukwu nwe mkpụrụ obi gị. Si ala onwe ihe ga-eme gị. Igwe ọdọgụkwa m Si ala. Steve, Si ala. I were onwe gị nyefee Chineke ụwa ga-adị mma. Nna. Si ala. Chineke imela. Mike. Mike, emezi. Nne, ọ gị nwa kpatara nkọ ahụ asị ngwere bịara gị ọrụ. Ị gara na nke onye dibịa gaa weta ọgwụ ịhụnanya maka na ịchọ ka nwanne gị nwoke bụ Steve hụ enyi gị nwaanyị n'anya ma lụọ ya alụ. I tinyere ọgwụ ahụ na nri, ị na-echeta? Mana iche na ori ya dị nri, orighị nri ahụ, o ji ewu echi ya n'ite. Ị lata bịa kụrụ ya rie, onye bụ ife na-emenụ. Mana nne m, Steve, ị ga-agbaghara nwanne gị nwaanyị na ọ ma ha ụma. Mana ife ga-emenụ bụ na ị ga-ekwe ka ife dịbara onwe ya. Ịfụnanya abụrụ ihe a na-enweta n'ike. Ọ ife na-esi n'ụwa abịa. Ka Chineke nna nara otito na nzọpụta n'aha Jizọs. Steve, biko gbagharụ m. Steve, biko gbagharụ m. O makwanụ mma wee mee. Gbagharụ nụ m. O Chinaza. Ma biko gbagharụ m. Nna biko gbagharụ nụ. Mwakwa na-ekwensu. Mwakwanụ m mma chụkwanụ m ka nwanne m nwoke nụ bịa. Biko gbagharụ m biko. Mmemezi ọzọ biko. Pastor, thank you. Brother. Before. Da biko gbaalụ. Biko gbaalụzi anụ biko. Ya yi obi. Ịkpọrọ onwe gị nwanne m nwanyị. Were ihe tiere m na ndị ka ndị ka m fụwazi ọyị nwanyị n'anya. Na gịnị mezi? Emetụkwala maka, hapụ maka. Brother mba ọ bụrụ ihe iche. Obodo n'ifo ma anwa fụ ihe ga-egbu gị tinyere gị na nne. Mana imenụ ya. Amụrụ m n'ihe a ga-eso na wee gaa. Oda biko gbaalụzi nụ biko nụ. Biko gbaalụ. Ọ bụkwa na mme ya adịghị gbaala ga-adị bikozi nụ. Hapụ maka ahụ. Onye gwa m na ị ga-eme ụdịrị ya mee ekweta. Achọrọ m na ifo m n'anya nke ukwuu. Ịkọta izuzuwezi ezuzuwe. Kezi ihe gbasara gị na gị ji wee na-emegheri emegheri. Ọ by force na mma anụ gị nwaanyị. Ọ fụrụ m ya n'anya. Ọ Angela bụ ihe m fụrụ n'anya. Ị ga na-afọ ọsị m na onye na-achọrọ ịnụ. Ọ wee ebe a na-eme ya eme. Ọ dị eme. Oda biko nụ ime n'ụbazi Angela. Ị bịagwa ọzọ. Ị na-achọ anọda wee ị ga-eji wee batakwa ọkụ ya. Broda, lapụzi Chinaza n'ụba Angela. Una nọ kịta sosi ihe ga-eme ka obi dị gị ụtọ ka nchọzi ị na-eme. Achọzi m ka ị na-ewelu m iwe biko zienụ. Okwu anyị na-ekwu esila obi n'obi. Lapụ ya ibido gị ihe anyị na-eme ọzọ. Lapụ ya. Brodo sikwanụ m n'obi. Onwe nwanne ọzọ m nwere na-abụrụ so gị. O si m n'obi biko gbagharụzi anụ biko gbagharụ. Ọkwụnụ joy o. Ọkwụnụ nwanne gị nwaanyị m na gị bigo ọtụtụ ahụ adịkwanụ m na ya ọkwa na-ekwensu. Maazị m ihe mere gị eme. Okay, but the main si Angela bịa n'ụlọ.
na-akọnụ kwa ka itinye ya anyị na-etinye na nri ọzọ. Broda, site na bịa n'ụlọ biko ihe a na-ekwusi n'ibu ya pụta na anyị na-akọ na mụkpọ ya bịa ihe anyị na-ekwechikwa gị n'obi Kaba. Angela. Kuna. Dalo. Malicha munyani. Roda. Roda kwa. Otoka. Ona toa. Angela. Acha mkibalu makini na mimi.